God bless me and wear me the crown, the crown. Ogbako Umu Igbo na National Stadium Lagos, Nigeria. Ebe a ka ihe niile na-eme, ebe ụmụ Igbo zukọtara wee na-afụta onwe ha, ebe anyị nọkwa na-eme mmemme gbasara ụmụada Igbo na ụmụ ọkpara Igbo, ụmụnne anyị ndị nwoke na ụmụ nwaanyị, ndị nke nwe ihe ndị oyibo na-akpọ talent dịgasị iche iche, ndị na-agụ egwu, ndị na-agba agba, ndị na-esikwa nri nakwa ndị na-achị ọchị, ndị na-eme ihe movie. Ngwanụ oge awa ka anyị fugoro ofu nwanne anyị nwoke. Ndewo koma. Ndewo wayoma. Gịnị bụ afa gị biko? Afa m bụ Zutyladon. Zutyladon. Eche m na gị wa the Superman. Yes, aka Superman, the gentle breeze. You know how the thing go? Ha! Zutyladon, ebe anyị bịara taata, ama m na-enwe ife ihe eme ebe a taa. Ofu. Ihe nke ọzọ m chọkwa ka ịgwa anyị full details ihe anyị na-eme ebe a taa, nakwa ihe nrite dị na ya. Okay. Tata anyị bịara ya na-akpọ Ogbako Umu Igbo. Ya pụtara ụmụ Igbo nọ ebe niile n'obodo anyị Nigeria na Africa na-eme ihe dị iche iche. Ya gbakọta ọnụ, karịa nọkọ ọnụ, kalia, nwee aṅụrị, rikwe ma ṅụkwa, ichete ebe anyị si abịa. Ma mara ife onye na-eme, mara ka ga-esi nyere ya aka ma tinye na nke ọ na-eme ka obodo Igbo na-abawanye. Like kita taa anyị bịa mụ abụ Zutyladon, the Superman, ihe na-eme wo igwu egwu. Ịkpali mmadụ ahụ na-eme ka ndị mmadụ na-enwe obi aṅụrị. Ime ni igwu egwu nke a na-agba ahụ na. Ka ọ wetiri nke a. Ancha ka na-agụ. A na-agụ nke a na-akpọ hip hop, na-akụ Afro sound. You understand? So anyị bịa ebe anyị mee ndị mmadụ aṅụrị, obi aṅụrị. Ya ka anyị bịa. Weta ụmụ nwanne m Zoro, the swag bag. Iyo please, ọsọfịa ancha niile m ofe ife ime ndị mmadụ obi aṅụrị, ya ka abịa taa. Na mmemme ụbọchị taata, gịnị ka ị nwere gwa ndị na-anọghị, maka ama na ọ bụghị ụmụ afọ Igbo niile nọ na Lagos n'ebe a. Enwere ndị ka anyị gwa ka ihe ndị oyibo na-akpọ you miss something. Okay. Tụọ ha akpịrị, gịnị ka ị nwere gwa ha? Ị na-agwa ha na ndị na-abịara ihe a na ihe a miss akarịka. Maka ọ dịghị ofele ndị dị ka nna anyị ukwu ọsọfịa ịbịa ebe a wete ndị niile bịalụ, ndị kpatara ego imeli ya ncha niile nọ here just ka ha wee nwee obi aṅụrị bụ ụmụ nwanne ha. Enweno emecha exchange contact connect kwa ndị ka na-ebido gosikwa ha ụzọ fa eji kpatakọ ego nwa, maka ife a ka ilecha bịa ịkpata ego ka ịbịa obodo anyị bịa yọta. So ndị na-ebịa ebe a na ha miss opportunity connect with ndị mmadụ. You know, if it's na adịcha free with everybody. Stars or superstars, international artists, celebrities, you are free with them, you exchange contacts and otherwise. Now, many people now will be elevated from this means now. Because how many people want to have how many imakwe so when you look at kaki manu fan alo ofuma yota. Okay. It's a lot. Mkwani any lichego ni ale no boda before bakoto boda. Hamis say yana yota. Dika nligene dika gene na. Na wa offense ala okwa hancha niile abacha okpa. Ifelo hancha kala awchali ne ya ne chenu lanan. Na efugolian okwa Pizeeto TV be ba no na. Keep watching Pizeeto TV. Na echokwe ma kele me o. Nke ndị na-eti oti ma ndị malifa na alụ nwanne mmafi Igbo niile. Nwanne kuli wetu Pizeeto TV. Yeah. Keep watching Pizeeto TV. Yeah. Pizeeto TV. Zutyladon said so. Zutyladon the Superman, gentle breeze, you know how the thing go. Keep watching Pizeeto TV. Sign out. Okay. Thank you. Zutyladon, thank you. Oh. DJ Roxy. Thank you. Kumakamenu jinku. Faraba. Sinda kanako. Wakanta makande wonda makanu wana wabia makanu fumbia. Lugo kwa maroga marakal jibi. It's only cross my line and go give up. I'm a man of importance because I'm living levels in abundance. Let's go. Bless me.
This is the golden silver. You should not come my shoulder. This is what you left next year. But we must get some light here. But we must be what to do. God to bless you, who wanna bless you, bless you, bless you, bless you, bless you. God to bless you, who wanna bless you. Oh, you wanna bless you. Bless me, oh. Olúwa bless me, oh. Bless me, oh. Olúwa bless me, oh. Yeah! Let's go there! If you came from qualification, yeah, Ogbako Umu Igbo. One word, if you show you one word, or people know one word, and you word, tell you one word, if you show you one word, or people know one word, I'm very large international, I'm very high physical, I'm very emotional, I'm very large international, I'm very high physical, I'm very emotional. That's why me, I'm not the border. Tell you one word, if you say you got one word, walking on the one word. Tell you one word, if you say you got one word, walking on the one word. I'm very happy international, I'm very happy physical, I'm emotional, I'm very happy international, I'm very happy physical, I'm emotional. Jolly, jolly, oh no, jolly, too much money, oh what tell me why I go happy every day and night I go talk the jolly, jolly, oh no, jolly, too much money, oh what plenty, plenty, everything bad, can you one word, if you say you got one word, you want one word, everything bad. After the everybody is time to rag, let's get it on, until the level. Let's set it down. Huh?